otu a ka anyị si anabata gị n'ihe omume anyị nke taa bụ ka o si mee. Taa wee bụrụ Wenezdee ahịa Eke mkpụrụ abalị 6 n'ime ọnwa 20 n'afọ 2023. Ekeresimesi ọma. Eji m aka na dị njikere ịnụ ka o si wee mee n'akụkụ gị mara n'Igbo anyị taa. Aha m bụ Emilia Onyechinweko, kpọọ m Adaọla Edo. Mụ na onye isi ozi n'Ogbomba telivishọn ka nọkwa ya, Maazị Michael Novo, biko kele ọhaneze. Igbo Bigbo daalụnụ. Anyị ji ohere a na-asụ na-ewe n'iwe na enwere ihe mere ụnyaahụ. Ịma ha onye kwechi ọrụ kwụọ gị ọrụ mgbe ụfọdụ ọ na-enye nsogbu. Ihe mere anyị ji eweta ihe mgbe anyị kwesịrị iweta, mana ahụ ize Chineke enweghị ihe ọra mere anya. Ka anyị gaa n'ihu. Akụkọ mbụ anyị nwere ebe a taa wee sị, Supreme Court hammers Uzodimma with 40 million naira fine for trying to unseat Uzodimma. Nke a bụrụ enweghị ndị be anyị na-akpọ enweghị ndị ụmụnna m na-akpọ bịa mgbata ịjaghị gbarịa. Ya wụ na ị chọrọ ijide ihe ahụ ị chọrọ ijide wee jidezie. Ọtụtụ ndị ọkaiwu ekwuona sị na ihe a gbasara ọchịchị Imo steeti na-ewere etu ọ dị na apịtị dị na ya bụ ebe. Ya mere na ha na-atụ anya na ebe ọ bụ na ekwuona na site n'ebe Uche Nwosu nọ, Ugwumba Uche Nwosu na ndị APC enweghịzi onye ga-azọrọ ha ọchịchị na ya bụ afọ 2019. Uche ha wee bụrụzie n'ebe ọ bụ na ofu Supreme Court a kwuru na ndị APC enweghị onye na-azọrọ ha ọchịchị, na ihe ọ pụtaziri bụ na a ga-akpọghachite Ihedioha. Ihedioha wee na-emewe ụmụọkụ na-akwado etu ọ ga-esi buru akpa na-achị na ya na ọma ha na nsogbu ka ga-adị maka ụmụ ihe igbe a na-egbekọta enwezi onye ma ebe ọ na-aga isi, enwezi mma ọ na-etide anya, mana ka anyị hapụrụ ya ka ndị ọkachamara na-enebi anya. Ofu ihe m na-ama ha bụ ka eji wee hapụ ike nyụrụ ahụ wee na-eke isi ọkpụ, maka na onye ọzọ kome onye o wetara ya bụ ikpe bụ Ihedioha na ndị otu ya. Etu esiji sizie nwoke ma ya ga-akwụ 40 million naira. Ka ezi Ihedioha ga-emezi. Ekwu na Ihedioha na onye asịrị kwụ ụgwọ ga ka ndị na-asị na ahapụ na ndị ike nyụrụ ahụ wee na-eke isi ọkpụ. Mana etu ọ bụla o si dị, ndị ọkachamara ịma na ihe a bụ ihe gbasara ihe ikpe. Ịma na ihe m kwugoro n'obodo anyị a bụ na onye ọbụla banyegoro ọchịchị, onye ọbụla asịkwa na onye nwa abụọ onye nwetara mmeri n'ihe gbasara ntuli aka, enweghịzi ihe mere. Ọsịkwa ya bụrụ na onye ahụ emeteghị ya, enweghịzi ihe mere ka ọ pụọ n'ọtụtụ ya. Ọ bụchaghịkwa ya. Ihe dị n'ime ya n'uche nke m, echere m na ọ bụrụ na ndị iwe nkwado maka nwata nna ezere ochi na-eji ụkwụ agbawa ụzọ, ọ bụrụ na ị nwee ndị nkwado ụkwụ gị n'azụ mmadụ etu ya si aga ije ya na eso makwa ụgwanụ ndị ga-ekpekarị gị ọnụ kama na ị ma na ịkụnye enwe mmiri abụghị egwu nsogbu na onye napụta ego. Okwu Uzodimma na onwe ya agwanaghịsị ị na-echere anya ya dịka onye ọ ga-abụ ya jide ihe mmadụ anapụ. Ọ pụkwere ya wee bụrụ tupu ihe ka ọ dị. A ga-anị ihe nke a na-eri iko. Nke a bụrụ na Whirlwind News ka anyị wee weta akụkọ a. Ya bụrụ na ị chọrọ ịmata nke ọma gbasara ya, jee tụtakwuo maka ya. Akụkọ ọzọ dị ka ibe ebe a wee sị, Soludo Nnewi praises Innocent for boosting Anambra economy. Nke a bụrụ ụnyaahụ ka aka na-achị Anambra steeti gara gaa hụ Chukwuma Innocent Chukwuma ya bụ Innocent moto wee na-enye aka na-ebunye ekene na ọ na-enye aka ịkwalite ekonomi obodo Anambra steeti. Agbaghị aka azakwa Mike. Ọ bụrụ na o meghie mụa ga-eme, ọ ga-agakwute m n'ebe na-eme ihe kama na ihe o mere maka ọ ga-enyere aka dịka ndị ọzọ ji ego achị ego. Ọ bụrụ na ndị gọọmenti gị na-akwado, ọ bụrụ na dịka anyị maara na ya bụ ịnọsụ moto ụkwụ kara ịdị na-eji ego tata, ma ọ bụrụ na ọ bụghị na Peter Obi bịara kwadio ọfụma, ndị ọzọ wee fụzie na ọ bụrụ na ọ ga-akwado ụgbọala ya dịka a na-anụ mgbe na asị na ọ ga-egbu mmadụ na ọ ga-eme ka aya ofu afọ na-abụ afọ 3 na 4 ogbu nwe onye o gburu nwe onye mere na ma ndị eze ebunyere ha niile nwe ka emere ya obituary.
ndị ọzọ wee kazie obi ma ndị soja ma ndị onye ọbụla na-emezi ebuzi Innocent nke bụ na ọ bụrụ na mkpata ha obere ego kịta aga mbido na-atụnye ụtọ a ga-eji bunye m ofu Innocent ya bịara Innocent Chukwu ịbịara ọfụma nke bụ eziokwu bụ na asị n'ụzọ dị mma dị anyị ugboro abụọ wee sikwa ọzọ na ekene dibịa na nke ọ gwọrọ ọgwọwa ọzọ ma ọ bụrụ onye ma agwọ ọ bụrụ na ọnụ maka na ọ ma agwọ ọ bụ ndị agwọrọ ndị nke a na-eme kịta maka na ọ ma agwọ ihe dị etu a bụ ihe dị mma maka na ọ ga na-akwalite mmụọ ndị ọzọ bụ oji ga-achị nta ego ka ha wee nyekwuo aka nyere gọọmenti aka ịkwalite ịma na ofu ihe ọzọ m chọrọ itinye ịma na ọ dị ka nwanne anyị nwoke Stanley Ọnụchukwu Stanley Ọnụchukwu Stanel bụ onye gara mepe nnukwu ọgbagba họteelụ ahụ ọ bụ eziokwu na ọ bụ ụsụsụ ya nwere na ndị aka ha dị n'ime buru ibu dịka anyị mara ọtụtụ ndị mmadụ na-atụ ya ụta si ka iji hapụ ana Igbo ịga mepe ya na Lagos ịma na ihe a niile bụ ọkwa na onye ọbụla na-achọkwanụ itinye isi ebe ogwedero ya bụ na ọ bụrụ na esi ya bịa mepee ya ebe a ọ bụrụ na m ji ego achụ ego aga m achọkwa ebe ọ ga-abụ ntinye ego ahụ ọpụtara m na-abụghị ohere ya bụ onye takwa ya ụtọ ya tatụ ya dacha n'edo ahụ maka na anyị niile nọ Lagos ego ka anyị chụbụ ọ bụrụ na be anyị ruru ahịa eziokwu nke a wee bụrụ eziokwu ya bụrụ na ị chọrọ ịmata abeche gbasara akụkọ a jee n'akwụkwọ Sọl jee gụrụ ya nke ọma ọzọ dịka nwanne ebe a wee sị mass resignation hits public varsities as to cries out nke a wee bụrụ maka ndị academic staff union a na-ekwu na ndị na-ahapụzi ọrụ ka nkọ maka na obodo bụ igwe ị na-anya ifu na ọ naghịzi ada ọfụma ya ka ndị NLC na-eti mkpu o nwere akụkọ ọzọ fụrụ na ndị NLC na-eti mkpu na-ebegara aka na-achị obodo anyị bụ Bola Ahmed Tinubu si ya wegota kedu ihe a na-akpọ ya ndị minimum wage ya wegata minimum wage maka na ihe nwa karịa ọkụrụ wee si na ego ụda karịa ịma na nsogbu na-adị n'ụmụ ha ebe ndị ASUU na ndị otu ha ebe ihe ha nọ na-agba mgharị bụ na ọ bụ ndị otu ha bụ ndị a na-akpọ na-ahọpụtara anyị na-anọ n'isi ịhọpụtara anyị ndị ọchịchị ọ ndị prọfesọ ka a na-akpọ n'isi eru ha na naanị ego ha bụ ndị isi ndị ha bụ returning officer ha nyezie anyị ndị aka egwu ha chụwazie achịta ekwuo na nke a na-eme ejikwa gba nnụnụ nnefe onye ike gwuru isi na ike Naijiria gwụ na ife ebe ị ga-aga inwetakwa ohere ịga mụ ahụ nwetakwa ohere ebe a na-asụ Igbo n'obodo oyibo a ga-akwụrụ m ụgwọ karịa aga m agakwa ebe ahụ maka na enweghị onye na-afụcha ebe a na-eji ọzọ ga ebe a na-arụ arụ anyị niile gbapụzienu n'obodo a ọkakpụmasịkwa ka anyị tikọ aka wee dozie obodo anyị maka na ọ bụrụ ka anyị niile gbapụcha ọ bụrụ na ị na-agụ akwụkwọ nsọ nke nwaanyị ọ bụrụ na ị na-agụ akwụkwọ nsọ ị ga-ama na e nwere mgbe ndị Izrel niile gbapụrụ nwere mgbe a kpọrọ ha ọ bụrụ na ọ ga-aka mma mfu ya ekwu na ọ bụrụ sef na a ga-akpọta ndị ọcha ka ha bịa chegharịa anyị ọzọ ka mma ka isi anyị ọ ga na-achịta azụ maka na etu anyị si eme ya adịghị ka abụghị ka etu mmadụ si eme ị na-anya kịta ndị asụ na-ebe si ime ihe na ụfọdụ n'ime ha enwekwuru n'ihe ha na-arụ ụfọdụ n'ime ha nweghị ihe ha na-arụ ihe ha nọ n'ime ụlọ akwụkwọ ha na-arụ bụ ire handout ịchọ ụmụ nwaanyị ha na-edina ha ji eme ihe na ha gazi obodo oyibo ga-ame ya ga hapụ nke tọrọbịa so na ihe a na-ekwu bụ biko Naijiria nwere etu ọ dị mana ọ bụrụ na ị nwere okwukwe dịka ụfọdụ n'ime anyị ka nwere obere okwukwe ntakịrị nke dịka mustard seed anyị kwenyere na ọ ga-adị mma echi ọ ya ka anyị ji na-emekwara na-asị biko onye ọbụla wepụ aka ewe n'ofe a na-asị anyị were ndidi anyị na-enwebụ ndidi kemgbe afọ ole ka na-aga anyị ka na-enwekwu ndidi rite taa mana ọ bụrụ na enyeghị m si ndidi ebe ị wetara onwe gị ọ bụrụ na ewere ebe ọzọ ga-akara gị mma ịchọkwa maka na anaghị anọ ofu ebe ekiri mmanwụ na onwe bụ onwe ya nakwa n'ofu ebe ọ na-agagharị agagharị nke a bụrụ eziokwu ya bụrụ na ị chọrọ ịtụtakwu ihe gbasara akụkọ a gaa n'akwụkwọ Independent Nigeria gagoro ya nke ọma akụkọ ọzọ dị ebe a wee sị trouble looms in Kirikiri prison as black inmates protest separation from white man. Ị ga-asịzi ma ndị ọcha ha nọzi na ụlọ nga Nigeria. Akụkọ a wee na-akọwa na o nwere Dutchman na Lekki na Lagos a nke gburu nwunye ya gbuo ụmụ ya na-abụ gbukwuo onye ya na nwunye bụ nwanne wee jide ya bụ nwoke wee tinye ya na Kirikiri
na he na nga wee kpezie ya ikpe ọnwụ ekpego ikpe ọnwụ o wee bụrụzie na ndị ọzọ ekpegoro ikpe ọnwụ bụkwa ndị ojii that ndị Naijiria anya n'etiti kwụsịtị ka ezi ihe mere ji wee wepụ nwoke a na ụlọ nga a na-etinye ha ebe a na-etinye ndị ekpegoro ikpe ọnwụ were ya jee tinye ebe ọzọ dịzi ka a na-enye ya ihe nwa bekee kpọrọ preferential treatment. Nkịta racha ha anya etu aha nọ nkịta racha ha anya etu anyị nọ ịma na ọ bụrụ aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya Naijiria ka anyị nọ ọ ka mma ka ikwu eziokwu ọ bụrụ na etu anyị nọ na ọ bụrụ na ihe iwere ego ihe iwere ego ya bụ ego face me and face you ị gakwa ụgwọ face me and face you inwe ego self-contained ịkwụ ụgwọ self-contained ọgwụgwọ na ịchọrọ flat maọbụ na ịchọrọ bungalow etu a ka ọ dịkwa n'ụlọ nga maka na iruo ndị gọọmenti eme ya na enwere minimum medium wee maximum prison ya bụ nke imerụ ebe eleghị anya n'ume amara ebe a ga-atinye ọ bụrụ ebe a na-eri viz otu ụbọchị ofu ugboro n'ụbọchị etinye gị ebe ahụ ya bụ na etu a kpọrọ onye ọcha ruo ebe ahụ ị na-atọ onye na gị na onye ọcha ga-anọ n'ofu ebe iji ego onye ọcha ji ọzọkwa bụ na-abịa gee ntị na ana m abịa n'ihe m na-ekwu bụ na eru ebe ahụ na onye bụ igu ka ewu na-eso nwoke a na-akwụ ụgwọ ya maka na ịne anya ndị ụfọdụ ndị si anyị gagoro nga ga-aba gwagosiri na erute ebe ahụ a na-edowe ihe na kama na iwe na-ewezi ndị nke a bụ na ha niile bụ ndị ogbu mmadụ mana mbịakwari na ogbu mmadụ o nwere senior prefect maka na onye nke a gburu nwunye gbuo ụmụ ya gbuo oge nwoke onye ga ọ bụ senior prefect n'igbu mmadụ mana ifekwesịrị ka nghọta ihe na-akọwa kịta dị na nsọndị bụ ụzọ wee maa atụ gbasara bụ ihe ọma ka ọ bụ mana ihe a bụ onye gburu mmadụ bụ onye gburu mmadụ ebe ndị ọzọ bụkwara mmadụ nọ ka ekwesịrị itinye ha ka ezi ịchọsịrị ịkọwara m nkịta na o nwere ndị nọ na nga na-akwụ ụgwọ dị iche ka edowe ha ebe dị iche na ebe ndị ọzọ ọ na-eme a na-enwe ndị nọ na nga na-eri igbo dịka ihe dị etu a maka na onye ọbụla mere ajọ ihe nwere ntaramahụhụ kwesịrị inye ọ bụzi maka ego ka a ga-abịa si nke a bụzila na ọ bụrụ na ị bụ prezidenti wee mee ajọ ihe wee jee tinyezie gị ebe ụwa ga-akaziri gị mma karịa otu ọ dịrị gị eme ego ole ndị gọọmenti na-akwụ maka ịzụ ofu onye nri n'ụlọ nga ego na a na-agwa anyị na a na-agwa maazị m ego na-eru ọ bụrụ na ị mara ego na ọ bụrụ na a na-ejiri ọkara ahụ mee isi ka ị nọ na nga kama ego ụzọ ofu ọkpara ise 60,000 mana ọzọ dị ka ibi ya wee bụrụ na ịrụgoro n'ọkụ mmụọ na enwekwara etu esi nwee self-contained na ogbughe na ọ dịkwa etu ahụ mgba ka mkpu eluigwe mgba ka mkpu eluigwe ka ị na-agụkwa akwụkwọ nsọ nwata nke anyị ị na-agụkwa chọọchị mgba chega nke ọnụ ụnụ ka ị wee ghọta Jizọs sịrị gee ntị adị m ka ị bụ onye mmehie Jizọs sịrị na Lazarọs nwụrụ dịka ogbenye Lazarọs rugoro eluigwe mana onweghị ụlọ ebe ọ ga-anọrụ bụ na bọspọta Abraham maka gịnị na onweghị ka ọchị o wee tinye ya o wee nọrọ na bọspọta Abraham ya nwụ na aka niile aha eru ebe ahụ ụmụnne anyị ndị nọ na nga ụnụ na-anụ ihe na-ekwu ọ bụrụ na njide nwoke ahụ unu tọgbuo ya na ha niile bụ ọnwụ maka na ọta bụ ama nke bụ na onye ọcha ga-enwezi anọzi n'ụwa ọma n'ụlọ ngakwa ndị ọzọ nọ ya atụnaghị anya na enwere ike mekọta achọ ya bụ nwoke achọ na amaghazi ebe ọnụ maka ndị gọọmenti obodo ya nwere ike ha ma nkweta ka a nọrọ na Naijiria gbuo enwere ike enwe ihe a na-akpọ swap prisoner swap ikekwa akpụta ofu onye Naijiria ebe ahụ mebi o nwere ike ọ bụrụ na ọ kụwara dọọ moto mmadụ ma ọ bụ na enwere ihe o mere asị ya ngwa ka akpọ onye na onye a ka akpọ onye na onye unu kpọrọ onye nke unu kpọrọ ekperima nke unu ka anyị kpọrọ ekperima nke anyị enweghị ha niile bụ ofu mmiri anọ n'ite afọ nke a dasịrị ụdị ike biko ihe dị gịnị nwanụ ka a na-akpọ ya ndị bekee ga-asị what is good for the goose is good for the gander. Ihe na-agụ nwaanyị na-agụ ịtụgharịa mgbe anyị dị ime ọ na-abụrụ ịtabite ihe dị otu ahụ ka ọ dị ka anyị hapụzie ya etu ahụ biko ma ị bụ onye ojii ma ị bụ onye ọcha onye ọbụla mere ihe ndị onye ọbụla mere ihe a ga-egbu egbu onye ọbụla mere ihe a ga-atị ya si taa ya mụ anọkwa na nke n'iwere ego si bịa nye gị ọnọdụ ka mma
maka na ndị ọzọ enwere ụkọsi ihe dị etu a na-ebute okwu maka na anyị nwa bụ ndị Naijiria na-ekwu ịnọrọ obodo ndị ọcha a na-eme gị n'ịbụ onye ojii na ịbụ onye ojii atawa gị ahụ emewe gị ụzọ dị anya maka na ịbụ onye ojii ịbatafuo n'obodo ka abịa mee okwu dịka ihe dị etu ịghọtacha maka na enwere m ga obodo oyibo ọ ga-abịa ịga ọ karịghị mma na ịnọ ebe ahụ karịa na ịnọ na be anyị nke a bụ eziokwu nke a bụ n'obodo oyibo ndị obodo oyibo mana ihe na-ekwu bụ ụmụnne anyị nọ n'ihe na ndị a bụ ndị ekpogoro ikpe ọnwụ onye niile ka ekpere ikpe ọnwụ ụbọchị ọbụla unu furu mgbakọ akọ tigbuo ya ka ọ nwụọ ebe ahụ ọnwụ bụ ọnwụ okwu agwụ ebe ọ ma na ọ ga-abịakwa na-awakpo unu anya jiri gị na-awakpo unu anya n'ebe a mba ekwetakwa m na nke ahụ kama na asị m na unu hapụrụ ihe unu ga-eme na-eme ihe ọzọ anya ndị sị kịta racha ha anya ka ha fụ ụzọ ọfụma ha ma ihe ha kwesịrị ime kịta ka ị lọtara ụlọ sị gị nnọọ biko si bezie nke ọma na ihe omume ka o si mee ka anyị na-ekwu ka o si mee anyị asịkwa ka nke ọma mewe biko nke ọma mewe ma n'ụlọ ma na obodo ndị ọzọ ọ bụrụ taa ka anyị si eweta ya na njedebe na nke taa na ihe omume ka o si mee eji maka na esonyere anyị biko na nwekwara uru ọba na anyị na-achụ aja anaghị akụ udere ya bụkwana na ihe mberede ndị mmụọ biko ya bụ n'ọbara oke uru na ị ga na-esonyere anyị maka na nke a bụ nke anyị ịnụcha akụkọ ụwa maọbụ akụkọ ndị bara n'ihu akwụkwọ na olu nwa bekee nke a bụ nke anyị maka na otu anyị si atọpere ndị na asụsụ Igbo ọ ga-abụ ezigbo uru na ị na-esonyere anyị ka anyị wee nwetekwenu mgbe anyị ji aga n'iru o webụrụ taa ka anyị na-eweta ya na njedebe mana mata na anụ gbala taa echi bụ nta aha mbụ Emilia Onyinyechi Nwankwọ biko kpọọ m Adaoledo kene ọha na eze ka anyị na nna ọ dị mma dịka Adaoledo kwuru anụ gbala taa echi bụ nta kama ọ bụrụ na oruo echi ịpụtazie ọ bụrụ eke ka ịfụrụ ekechi ọghọ ọsọ ịgbaa maka na nta ị bịara ka ọ bịara ọ bụrụ na ị zutere agụ ejighị ihe ị ga-eji gbunye agụ nta ka agụ bịara nta gị agụwa bịara ịgba n'akwa ya nwere na mgbe ụfọdụ ọ bụghị sụsọ anụ na-agbana mgbe ụfọdụ bụ onye dị ndụ ezere isi maka na vum ka mma karịa statement nazi Mike ọ iwu atụtụ ilu ịkọwa wee akọwa ndị ọ dị mma emesịa